Ikwi anyi ikwi ga. Wafia on every for interview. Remove that. I sing remove it, touch it to water, remove it. Okay, the natural or now, when engage more, you be walking. Huh? Huh? Oh, you heard your beauty. Head your again. Branga Guam saw head your beauty. Brunko anya canopy anya garega. Can we eat if it's will you be like long when you're ready? Remove that your hand from your mouth, and I don't want that laughter. Okay. But a beauty. A beauty tell no more can brother, but can be tea. Kawata paraka. Branga head your mega beauty. I took a lot of hand, you call him that smile. Sorry. You try quick, we got a meeting, Shinelu Tao. I must always tell them where that's it. The way for now, like a billion again, Lamazo, or Tomma, a Chatahundi, a Chatahu Jesus, Utunana, or Hija Mega Beauty. Yes. The way for now, of my girl, Laramazo. Okay, on the window. Last day, when I can wear him no Kuma bingo. I can look beauty. A beauty. Oh, yeah, remove her from that your waist. Hey, beauty. Let my hand and knock up upon our charge. Remove that your hand there. Hey, beauty. I got a gas run artificial ammo where who are not a bit to a beauty. Turn back, turn nazo. Eton no get pro this girl you retired. Eton no get pro. Whatever fast pia. Le mania front, ebia hanare fast. Put your eye in front. Look at. Head your mega beauty. Head your mega beauty. Look at. Telege yi chefero machine jeriri. Branga bia he kwegi kuku nanya. Head your mega beauty. What I found Well, you were sorry. Sorry for who? Damn you, Branga. I'm sorry, madam. Branga, best. I'm sorry. Sorry, come. I told that touch, and if you do it here, I'm able to get here. And if you are not ready for this interview, you leave this platform. I'm not forcing anybody to come here. Okay, the natural. Look at how natural you look beautiful. They were. Otele Rosana. Like remove that your hand there. Look at.
Echaga mananya ire na achaga white. One bingo. Go and buy this thing. Go and buy this thing. Go and buy this thing. Go and buy it. When I him na bag. Yes. Enwe me. Huh? Enwe this thing. Use many are we when I wish you. Aya. Parese. Can I keep better than is Like, oh. Otu na nige choga chama. E choga chama oga wechi. Ka uru na woke from the sere sharp. O need you kono ahia. Can I keep better neze? Oh, yeah, n'ezi. Iti ego leti ye. Oh, mere ya n'aka because all akọrọ. Ego le ka ije emeghe ye. Akwụ m mmadụ ụgwọ, mere ya n'aka m. How? Eti neze no gneze no agwo na. Enwe eti geruwe na because it might be the disadvantage now. Is that for shy. Look at natural titi. They were a fish la tutaya. Ochama. Kembe chota mai chotla di. Jesus e chota han. Di e chota han. Remove that your hand from your head. Add 7 plus me 8. Ele Rosanna. Paga loro nwanyi ole. Paga loro nwanyi ole. Ofu nwanyị ka ọ lụrụ. Ofu nwanyị. Ofu nwanyi. Okay. I nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele. I nwere Davido nke a na-eji eme ka mmadụ dịrị happy. I nwere. Mba, enweghị m ya. Ha? Enweghị m ya. I nwere ya. Enweghị m ya. Okay. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agabeghị m. Ị dị afọ ole? Adị m 22. Ese? 22. Ịdị 22. Ịdị 22 gwụlacha were mma chọwa chama na eze chọwa chama na anya gị ma were bịa elebishi na nọnyere anyị. O tebe ka aka m mekwara ya ọ anọ m na Abuja. Ị na Abuja arụ agịrị? I'm na salon, like all these things me all him now. Yeah? I'm na Abuja, I'm a pedicure, manicure, I'm a facials and piercing, like all these things. Gwa me eziokwu, Ịdị afọ ole?
Adị m 22. Adị m 22. Naanị gị bi n'ụlọ a na. Mba, mụ na nwanne m nke obere ebe. Then mụ na nke ntọrọ m obi. Okay, mana ihe ọ bụla mere ebe a ga-aba na ohu akwụkwọ dum m gaa n'iru. Gaa n'iru. Eh? Gaa n'iru. Imele ihe ọgbanje mbụ. Mba, eme. Ele village gị. Ikwu anọ. Ebe na ikwu anọ. Ụmụahịa. Ebe na Ụmụahịa. Ụmụ agbamukwu. Ebe ka village gị, where are you from? Iwe onye ebe Chineke agbaghị ọkụ. Awamukwu nọ na ikwu anọ. Ikwu anọ nọ na Ụmụahịa. Bịa, iwe onye ebe. Abụ m onye Abia steeti. Ebe na Abia steeti. Vileji anyị wụ Awamukwu. Then Awamukwu ahụ nọ na Ụmụahịa. Bịa nne, iwe onye ebe ọchọ mma. Abia steeti. Ebe na Abia steeti. Ụmụahịa. Ebe na Ụmụahịa. Awamukwu. Ebe na Agbamukwu. Ụmụosoko. Ebe na Ụmụosoko. Ọ gwụla. Ọ wụ ebe ahụ. Ele aha your kindred's name, ele aha your community. Ebe isi afụtara amaghị ile isi afụta ahụ ya gịnị. Kesi m ọgwụla. Ọ wụ ya wụ Ụmụosoko. Ije yi pant. Yes, Enwere pant gị dọpụrụ adọpụ. Mba o. Enwebe nke akwarala akwa. Mba. Otuto tole gị n'ike nshi mbụ. Mba. Nkịta ataala gị. Mba, but nkịta achọọla m ọsọ. Hey, kem you, achọm that touch here. Chọm that touch here, ọ nkịta na-agbaghị enyi. Ọ nkịta ga-achụghị ọsọ, why ọ naghị achụghị ọsọ taa ịtakọ m n'eze? Why ọ naghị achụghị ọsọ taa ewere pin mmadụ sọta onwe gị n'eze? Nwa agbọghọbịa ekuke nyere n'ọsọ. Ekuke nkịta. Egbe eluigwe ọgbagbuole mmadụ na community unu mbụ ma na village unu. Mba. Ije eyi bra. Eji m eyi bra. Ngwa, pin ahụ wepụtawa ya one by one nga. Babe, which one? Ka eze. Ọ gaghị ewepụta like that. Ọ screw ka m ji screw ya. Ha? Screw, ọ nwere screw m ji screw ya. Ọ gaghị ewepụta like that. Hai. Ụmụ nwanyị, problem unu ka nkụ. Problem unu ka nkụ unu bi unu eburucha problem bigo onwe unu. Dan echi unu eburu ya butere nwoke. Hịtọga mma na-akwa ka nwoke hụghị n'anya nke ukwuu. Ka e were ọtọ ka ọ bụrụ na ịtọgbu ọ na-anaghị ịtọga. I were skru were playa. Ji aka gị skru ghe eze gị. Okay, na ajasha. Mba. Ya? Mba. Ama m otu esi ehi ụra ọfụma. Ọbara nkịta ọ dị gị n'ime? Mba. Ọbara nwa mkpi kwanụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ọfọ. Onye mpa ka ọ bụ ụmụ okorobịa? Mba, ụmụ okorobịa. Dịka ịlụrụla nwaanyị ole? Alụbeghị nwaanyị.
ụmụ okorobịa ataghị gị gịnị ka ha rụwa? The first one this thing Timberland for now. Teleros onye rụwa shoe. But like onye na all these people now osisi na-ere na Timberland no mahia. Onye ọkwa osisi. Ndị ọ dịrị osisi. Yes, I would timber shoe. I like what they wrote. She shall not wash. Onye rego. I like her warrior. I like what timber shoe. Oh yeah, na boy when la Timberland nọ na ụmụahịa. Oh yeah. Onye abụọ gịnị ka ọrụ nwa? Onye abụọ nọ na Imo State. Ọ na-eme this real estate. Onye atọ. Onye atọ wụ student. Onye anọ. Onye anọ wụ Abuja. Amam ihe o mere that time. Amam ihe o mere that time. Ịma ihe ọrụ ga esori ya la ata gị. Ọ gị ka m jụga nwa bingo. Ịma ihe ọrụ ga esori ya la ata gị. Ọ bụrụ onye ohi ka ị gara gbakuru na ya bụrụ na achụ ya etuwe na ajọ na ya ga-asị nwunye onye ohi ọ enyi nwaanyị onye ohi. Ọ ihe na-eme nu awụghị onye ndị Igbo. Ịma ihe ọrụ ya ebe gị ya agwaghị ụka ga-efolo ye. Ele ihe ọ gwadara gị iji folo ya ị na-achọpụta ihe ọrụ a. Mba that time aka na m aga. Ihe ọ gwara gị Chineke agbaghị ọkụ ka n'ụwa ya. Ọgwabe m anything. Elekwere kpụrụ ji taa. I can get to know him na madam ajụdo m ihe ọ na-arụ that time. You got to get to know him. You got to get to know him. Ye vura mutiri notele. You got to get to know him. Onye na amaghị. Ye ya wepụta amụ ga mara amụ ya. Ge puzo he gbara mbọ wee mụta amụ ya ha. Nwa bingo. Bishop onye na asị leta ndị Chineke agbakọ ka ọwụ onye gịnị ọwụ onye ekele Maria. It's our father. Mba father. Ele how? A young boy. Young boy. Akpa iji achaghị na ara. You got to get to know him. He puts on my so matter what time we are. Yala mkpụrụ ya. Gave Rufi, gave Vuba. Onye na ama honyo, we take it in. Onye riri. Abobia. Trala. Nero olom. Nandero rego shishi. Yala nwokorobịa. Ọ na-amaghị ihe ọrụ a. Jee ka eji achọ m eji ego iji atinye data. Data ka gwụrụ ọnụ ka enwe nwoke ga-akpọ gị na-anye gị data ma bingo. Ka iji hapụ nne gị na nna gị gaa biri na Abuja. Ebe a dị open. Ọ dị more open than Abia State. And who na hapụ ha my junior brother no there with them. Eche nye lo dị mkpu ineti. Achọ m that touch from you. Okay, I'll make you. Oh baby. I'm coming. Oh baby. I'm coming up. Genotype of it. Baby. Blood group of it. O plus. Boy your number. On WhatsApp me, can give me my number. Boy your number. 08087052322. I'm Pachia. Yeah. 080
80 05 23 22.